Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Nna, anyị na-ekele gị maka okwu gị n'ụtụtụ a. Ana m ekele gị, Nna, n'ihi na ị ga-ekwe ka anyị kwuo okwu a n'ụbọchị taa nke ga-enyere ha aka ịmụta otu mmụọ nsọ si edu ha, n'aha Jizọs. Amen. Gịnị bụ mkpali? Ọ bụ onye ncheta dị nro. Ọ bụ otu a ka ị si anụ olu Chineke. Ị na-amụta otu esi amata ihe na-eme n'ime ndụ gị. Ma ọ bụrụ na ị naghị enwe udo maka otu ihe, nke ahụ bụ ama nye gị na ị kwesịrị ịkwụsị ime ihe ahụ, ma ọ bụ na ị ga-echere n'olu Chineke. Ma ọ bụrụ na ihe anọkwataghị, mmadụ ole n'ime unu na-eyinyela efe nke tapara ha n'ahụ? Ọ dị mma, nke ahụ jọrọ njọ, mana aga m agwa gị ihe na-amasị m. Ọ bụ akwa mgbochi siri ike nke ụkwụ ya hịkọrọ ahịkọ. Yirile akwa siri ike mgbe otu akụkụ ya hịkọrọ ahịkọ, ya dịka ụbọchị ahụ niile ị ga na-adọ ya aka. Ọ ga-adị m ka m gaa otu ebe yipụsịa ya. Ma ana m agwa gị, ọ dị ezi mma otu m si mee n'okenye, ka ọ na-anaghị atọzi m ụtọ iyi ihe ọ bụla nke na-adịghị enye m udo. Mana echere m enwere mmekọrịta. Dịka ị na-eme okenye na-etozu oke n'ime Chineke, ka agụụ nke ịga n'ihu ime ihe ndị na-adịghị enye gị udo n'ime mmụọ ga na-akwụsị, n'ihi na ị ma na o kwesịrị ya. Ngwanye Chineke otuto. Ọ ga-akara m mma na ọtụtụ mmadụ na-ewere m iwe n'ihi na asị m ha mba, ma ọ bụrụ na ọ ga-eme m ka m si nye Chineke, ma aga m enwe udo wee nọọ n'udo. Ịma dịka ya ma ọ bụ ọ bụghị ya, ịma achọghị m ka ọ dị ka abụ m onye isi ike banyere nke a. Ọtụtụ mgbe ndị mmadụ na-achọ ka anyị mee ihe maka uru nke ha, mana ọ gbasachaghị ha nke ọma banyere mana ị gbasara Chineke. N'ezie, enwere m ọtụtụ ndị na-anụ olu Chineke banyere ihe m kwesịrị ime. O nwanne m nwaanyị, Chineke gwara anyị na ị ga-abịara ya ọgbakọ. M sị, ọ dị mma, o kwesịrị ịgwa m n'ihi na anụbeghị m. Anụrụ m ekwesịrị m ịga ihe gbasara m mee ihe ọ kpọrọ m ka m mee nke ruru m n'aka ime, ma nwee ezi ndụ, nweekwa ezumike, ma bie ogologo ndụ. Nke ahụ bụ ihe ọ gwara m. Ọ dị mma, anyị ma na anyị nụrụ site na Chineke, mana m sị gị, ma nke ahụ na-enyebu m nsogbu, n'ihi na mgbe ahụ ana m echesi Chineke, ma ọkwa nna ha nụkwara site na Chineke. Ọ bụrụkwa na ha nụrụ olu Chineke, n'ihi na achọghị m ka Chineke gafere m. Chineke na-agwa onye ọzọ okwu banyere ihe gị onwe gị ga-eme. Ị nwere ike ịgwa m ihe m ga-eme? Biko, agwala m ihe ị kwesịrị ime. Ana m achọdo ịmata ihe m mege. Nke ahụ bụ ihe na-edozighị edozi. Ma anyị na-adụ ndị mmadụ ọdụ, anyị nakwa enye ndị mmadụ okwu amamihe ma ọ bụ okwu ndụmọdụ. Ma mgbe o ruziri na ihe ndị dịra gị na ndụ, dịka mmadụ jụrụ m n'ụbọchị gara aga banyere ọkpụkpọ oku dị na ndụ ha na ihe ndị dị iche iche na-eme ha na ihe ndị ha chere ha na-anụ. N'ezie, amatara m onye ahụ nkeji 5. Ma m sị ya, agaghị m na-agwa gị ihe ziri ezi ịgbalị ịsa nke a, n'ihi na amadị m onye ịbụ nke ọma tupu m saba nke ahụ. Ịma, ugbu a bụ oge nke anyị kwesịrị ịmụta otu anyị ga na-eji amata otu mmụọ nsọ si edu anyị maka onwe anyị. Ma ịma ihe mere, ma ọtụtụ mgbe otu isi amụta otu esi eme ihe ziri ezi bụ imegharị ihe. Amen. Ọ dị mma. Ugbu a, isiokwu buru ibu na mkpụrụ obi tara ahụ. Onye ọka mmụta nke nọ n'otu ụlọ akwụkwọ dị elu na Amerịka jụrụ ihe ụmụ akwụkwọ ji ejupụta n'otu ọnụ ụlọ. Ịnụ olu nwoke Chineke ahụ pụrụ iche bụ Ravin Zakaraya, amatara m ya n'ihi na ọ nọzi na ihe onyonyo m ugbu a. Ọ bụ otu nnukwu ụlọ akwụkwọ. Ọ na-akụzi ihe nkụzi abalị a na-akpọ Gịnị ka o ji bụrụ Jizọs? Gịnị ka Jizọs ji dị anyị mkpa? Ma ime ụlọ ahụ jupụtara n'ọnụ n'ụmụ ntorobịa si n'ụlọ akwụkwọ. Ha abadị n'ime ụlọ ahụ, ha nọchi ebe niile, ha na-achọ ige ntị. Ma otu onye ọka mmụta nọ ebe ahụ, ya wee gwa Dọkịta Zakarayas, gịnị mere ọ na-ara anyị ahụ inweta ụmụntakịrị ndị a, inwe mmasị
n'ọtụtụ ihe. Gịnị ka ha ji gbakọọ n'ebe a? Ịnụ dịka ị na-ekwu banyere gịnị ka o ji bụrụ Jizọs, ma nke a bụ ihe o kwuru. M wee chee na ọ dị ịtụnanya. Mgbe ụfọdụ ị na-ejupụta n'echiche ma mkpụrụ obi eghere oghe. A na-akpọ onye isi ukwu onye ahụ nke na-eche na o nwere oke amamihe, ya bịa bụrụ ha ihe ha ji eme mpako, ma na-emekwa ha mgbe niile ka ha chee na ha bụ ndị pụrụ iche karịa ndị ọzọ. Ma mpako nke ime mmụọ bụ mpako kacha njọ nke anyị nwere ike inwe. Ọ dị mma, amaara m ma ghọtakwa akwụkwọ a, ma agbalịkwala ịgwa m ihe ọ bụla. Nke ahụ bụ omume ọjọọ. Mgbe ọbụla anyị chere na o nweghịzi ihe ọzọ anyị ga-amụ, na anyị nwere ike ige ntị na ihe onye ọbụla nwere ikwu, na anyị ma ihe niile, enweghịzi onye karịrị njọ karịa onye ma ihe niile. Onye ahụ nke na-eche na ọ ma ihe niile. Ha anaghị emejọ ihe, ha enweghị ike ikwu na ha mejọrọ ya, ha enweghị ike ige ntị, ha enweghị ike iwetu onwe ha ala. Nke ahụ abụghị naanị nsogbu, ọ bụ nsogbu jọrọ njọ. Ị na-edowe onwe gị n'ọnọdụ onye a na-apụghị ịkụziri ihe. Ọ bụrụ na ime nke ahụ bụ ebe kacha njọ ịnọ. Amen. Ekwesịrị ị na-achụ ọmụma. Olee ụdị ọmụma nke anyị kwesịrị ịchọpụta? Efesọs isi mbụ amaokwu nke 17 ruo na 19. Aga m ekwu ya, agaghị m agụ ya. Pọl kpere chọọchị ekpere, ma nke a masịrị m. Akụziele m ọtụtụ ihe na ya. Ya sị, o kpere ekpere ihe abụọ. Ọ sị na ya na-ekpe ekpere ka ha nwee amamihe na ọhụhụ ụzọ, mkpughe na ọmụma, ka ha wee mara Chineke. Ya mere, ị chọrọ ịma ihe, mara Chineke. Mara Chineke. Ọ bụghị naanị maka Chineke, mara Chineke. Mara ya n'onwe gị. Mgbe ahụ ya sị, ana m ekpe ekpere ka unu mara ọkpụkpụ unu na ihe nnweta nke unu nwere n'ime Jizọs Kraịst. Anọ m na-eche maka nke ahụ n'ụtụtụ a. Ihe nketa gị pụtara ihe e nyere gị, ihe nke e nyere gị n'afọ ofufo. Anyị ọ maara ihe anyị nwere site n'inweta iru ọma na amara na-eru uru anyị nke Chineke. Agbagharala mmehie anyị, anyị ga-adị ndụ ebighị ebi. Anyị na Chineke ziri ezi, anyị nwere udo, anyị nwere ọṅụ, anyị nwere mmụọ nsọ nke bi n'ime anyị, nke na-atụziri anyị aka ma na-eduzi anyị. N'ezie, enwere m ike ị na-aga n'ihu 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 n'ihu. Ma Pọl sị, ị kwesịrị ịmata ihe nketa gị. Ọ sị, ị nwere ike ịma ihe ọmụma niile nke ụbụrụ, mana ọ bụrụ na ị maghị Chineke, ma ị makwaghị onye ị bụ n'ime Kraịst, ma ị nwekwara ike ịbụ onye ma akwụkwọ wụ onye nzuzu. Amen. Ime ugbu a onye ọbụla na-agụ akwụkwọ. Amaara m na ịgụ akwụkwọ dị mma. Ọ ga-enye gị ihe ọbụla ị chọrọ, mana emekwala ka ọ bụrụ gị ogugo nke mpako n'ihi na ị chere na ịma nke a, ịma nke ọzọ, ị nwetala akara digrii abụọ. Ịma ya ugbu a ị mara na ihe karịa onye ọbụla ọzọ. Nke a etinyezie gị n'ọnọdụ na ị chọghịzi ịnụ ihe onye ọbụla na-ekwu. N'ezie, dịka ị na-ama n'ebe a, ọ bụrụ ezi amamihe, mgbe ahụ ka ị ga na-ewetu onwe gị ala. Ma ihe nke atọ nke ọ sị ka anyị mara bụ na anyị ga-ama ikikere ahụ nke dịịrị anyị dịka ndị kwere ekwe n'ime Jizọs Kraịst. Ya mere, o nwere ihe ndị anyị chọrọ ịma. O nwere ọtụtụ ihe ndị anyị chọrọ ịma. Ana m achọ ịmụta ihe ọhụụ. Ana m ele ihe ndị edere ede, ihe ndị dị otu ahụ. Ha na-akụziri m ihe. Ọ na-amasị m ile ihe ndị edere banyere alaeze ụmụ anụmanụ n'ihi na ọ na-atọ m ụtọ nke ukwuu. Ana m ele otu Chineke ji tịkọta ihe niile ọnụ na ihe ndị dị iche iche nke o mere. O nwere ihe nọ n'ime anyị nke chọrọ ito, na-achọkwa ịmụta ihe. Ma anyị ga-akpachapụ anya na anyị na-amụta ihe nke ga-enyere anyị aka ma anyị na-aga ma mee anyị mma. Ndị Kọrentị nke mbụ isi 8:1 na nke 2. Anyị kwesịrị ịdabere n'otute mmanụ Chineke mgbe niile karịa ịnọ ma dabere na ihe nke anyị maara. Ịma, ama m otu esi ezi ozi ọma ugbu a. Emere m ya afọ 36. Ma ana m adabere n'otute mmanụ Chineke n'ihi na n'agbanyeghị ihe mma, ọ bụrụ na ọ nọnyere m, ihe mma agaghị enwe isi. Ndị Kọrentị nke mbụ isi 8 nke 1 ruo na nke 2. Ha nọ na-ekwu okwu otu ihe pụrụ iche nke ha nọ na-esi agụgọ ya banyere ụbọchị Pọl, nke bụ ha nwere ike iri anụ nke echere n'ihu arụsị, ka ọ bụ na ha erila anụ nke echere n'ihu arụsị. Ọ dị mma. Pọl sị na ọ bụrụ na ị nwere okwukwe siri ike, ị maara na arụsị enweghị ihe ọ bụ, na ọ bụ osisi apịrị apị na-adịghị ekwu ụka.
Ya mere nri ọbụla e dewere arụsị ahụ agaghị emetọ ya. Ya wee sịkwa na ọ bụrụ na ị nweghị okwukwe banyere nke ahụ, ị kwesịghị iri ya, n'ihi na ị ga-edewe echiche dị mma karịa na ị mere ihe nke ga-enye gị amamikpe. Ya mere ha siri agụgọ kwuchie okwu ha banyere ihe Pọl kwuru banyere nri e chere n'ihu arụsị. Ịma anyị niile macha ihe banyere ọnọdụ a, ma amamihe nkịtị na-eme ka ndị mmadụ na-afụli elu. Mmadụ ole n'ime unu ma ihe mfụli elu bụ? Aka m gị mma, ama m ihe kara gị, anwakwana anwa agwa m ihe ọbụla. Ma ị naghị eme ya otu m si eme ya, ị naghị emete ya. Ọ na-eduga ha ibuli onwe ha elu baa na mpako. Mana ịhụnanya, mmetụta na echiche ọma na mmepe aka na-ewuli mmụọ ma na-agba mmadụ ume ka o toruo n'ebe o kwesịrị. Ka anyị lee anya n'amaokwu nke 2. Ọ bụrụ na onye ọbụla chee ma mara na ọ ghọtala ihe nke ime mmụọ na-enweghị ịhụnanya, ọ chọpụtabedị ya, o shitụbedị ma ọ bụ ghọta si ike ma ghọtacha otu o kwesịrị. Ya mere ma ihe Pọl na-ekwu, n'agbanyeghị otu isi chee na ị maara ihe, nke a dị mma, atụfukwala ya. N'agbanyeghị ole anyị chere na anyị maara, ana m agwa ndị na-ele na ihe onyonyo, anaghị m agwa naanị ndị nọ n'ebe a, n'agbanyeghị ole ị chere na ị ma ee, ana m agwa gị, n'agbanyeghị ole ị chere na ị ma. Ime otu o si atọ anyị ụtọ ịgwa mmadụ ihe anyị ma. Echere m ọtụtụ mgbe ndị mmadụ na-achọ ikwu okwu, anyị na-achọ ka ha mechie ọnụ ka anyị gwa ha ihe anyị chere. Mgbe niile ama m, eche m. Ya mere n'agbanyeghị ihe ị chere na ị ma, ị dịra njikere? Ọ bụrụ na ị dịghị aga njem n'ịhụnanya, mgbe ahụ akwụkwọ nsọ sị ị maghị ihe ọbụla. Nke ahụ masịrị m. Ọ masịrị m. Ya mere nweta amamihe niile ọ bụrụ na ị chọọ, mana kpachapụ anya ka ị na-adabere mgbe niile n'ebe Chineke nọ. Ịma anyị nwere ọtụtụ ndị ọrụ na Joyce Meyer Ministry, ndị ma akwụkwọ, ndị ma ihe banyere igwe kọmputa na otu esi eji igwe arụpụta ọtụtụ ihe. Ọ bụ ihe ịtụnanya, amaghị m otu anyị si. Ọ bụrụ na anyị enweghị ndị ọkachamara anyị ga-akpọ mgbe ihe niile mebiri. Anyị chọrọ ndị maara ya nke ọma. Ma ịma ihe mere, ma agwala m ndị niile na-arụrụ anyị ọrụ banyere nke a, achọghị m ha ka ha legide anya na teknọlọji. Achọrọ m ka ha dabere n'otute mmanụ nke mmụọ nsọ inyere ha aka ịma otu ha si arụ teknọlọji a. Ịma anyị nwere ebe mara mma ugbu a, ihe dị ka ịma ebe a, nzukọ Lakewood, ọ mara mma nke onwe ya. Ọ bụrụgodị na anyị apụọ n'ụzọ, anyị nwere ike ịtụgharị naanị ala nkịtị, na-abụghị ebe mara oke mma. Ya wee ebe mara mma n'ihi na anyị nwere ihe ndị mara mma. Anyị nwere ọkụ mara mma. N'ezie, anyị nwere igwe eji afụ ọkụ. Anyị nwere ihe niile. Anyị nwere ya. Anyị nwere ọkụ na-acha acha, nwee ọkụ nwere ọcha na-acha acha. Ma ịma ihe mere, ha niile dị mma. Anyị nwere akwụkwọ magazin. Anyị nwere akara eji enweta anyị n'ịntanetị. Anyị nwere ihe omume nke ihe onyonyo mara mma. Ma ịma ihe mere, ọ bụrụ na ya enweghị otute mmanụ Chineke, ma ihe niile ndị ahụ enweghị ihe ha bụ. Ma nke ahụ apụtaghị na ọ dịghị m ime otu ahụ, mana anyị chọrọ igosi onwe anyị n'ụzọ nke ga-eme ụwa ka ha lee anya. Ya mere echeghị m na anyị ga-adabere naanị ngwa na enwere m otute mmanụ n'agbanyeghị otu ihe ọbụla ọzọ dị ka ya. Mba, anaghị m ekwe na nke ahụ. Ma ihe m na-ekwu bụ na anyị agaghị adabere na nke ahụ. Ime otu m si bido ihe onyonyo m nke mbụ nke esere, ị ga-achịgburu onwe gị n'ọchị ma ịhụ ya ugbu a. Ịhụ otu o si jọọ njọ. Ọ bụ kọtịn ndị ụlọ ọgwụ. Anyị nwere otu ihe eji ese foto. Ugbu a amaghị m ebe ihe foto ahụ, na anyị were ihe niile anyị kenye ebe a, anyị kenye ebe a, kenye ebe a, kenye ebe a, ebe niile. Anyị nwere otu ihe eji ese foto, ma anyị nọ n'ime ụlọ nke elu ya lụrụ ala, ma ihe eji mechie elu ya na-adapụsị. Ma anyị nwere eriri nke anyị konyere wee tinye akwa akpụkpọ eluigwe nke anyị tinyere n'azụ ya, abịa were nkịkara akwa kenyechaa na ya. Anyị ewere ala nga dụkọtacha ya ebe ahụ ka ọ dị mma. Mana aka m na-echeta ihe m nọ na-akụzi. Anyị nọ na ihe onyonyo, nke ahụ bụ ihe omume anyị nke mbụ. Ma ịma ihe mere, anyị na-enweta oku ekwentị na-eru 125. Ya dị m ka nwụọ na m gaa eluigwe. Anaghị m esogbu onwe m n'ihi ọkụ ma ọ bụ ihe na-adapụ n'azụ. Ama
ama m naanị na Chineke eteela ya mma na ọ kpọọkwụlanụ m. Anyị ga-enyere ndị mmadụ aka gbaa ụwa gburugburu site na ihe onyonyo. Ya mere lee m anya, achọrọ m inyere gị aka n'agbanyeghị ihe ọ bụla ị na-enweghị. N'agbanyeghị ihe ị na-enweghị, ọ bụrụ na ị nwee Chineke, ị nwetele karịa otu ị chọrọ. Nke a bụ eziokwu, ma Chineke chọrọ ka ị kwere nke ahụ. Ma mgbe ị kwerele nke ahụ, mgbe ahụ gị zọpụ ụkwụ n'ime ọtụtụ ihe, na-abụghị ịtụ ụjọ mgbe niile na ị ga-emeghara ihe. Ka m gwa gị otu ihe, gị onwe gị nwekwara ike ịgabiga ihe a. Ọ naghị akụ. Nke a bụ Joyce ọzọ. Ịma, mere m ihe ahụ nke isi m mee, ma ihe a rụpụtara m ọrụ m zọpụkwa ụkwụ ka m mee ya ọzọ. Nwanne m, o zighị ezi. Ọ na-eme onye ọbụla. Ọ na-eme onye ọbụla ma ọ bụghị gị. Amaara m na ị dịghị emehie ihe. Ya mere ya bụ emetetụrụ m ya ọkwa ya, apụtara m n'ụzọ tinye isi ebe ọzọ. Ọ dị mma. Ngwa, ị chọrọ ka m mee ihe ọzọ, ka m marakwa itinye isi n'ụzọ ọzọ. Ị pụwala ugbu a. Ngwanụ ka ọ dị. Bịa, na o nwere onye ma ihe m na-ekwu banyere ya? Adaberele na nghọta nke onwe gị. Ilu 3 amaokwu nke 5 ruo na nke 7 ọ masịrị m. Tụkwasị Chineke obi site n'uche gị na mkpụrụ obi gị niile, ma adaberekwele na nghọta nke gị. N'ụzọ gị niile mata na Chineke nọ, ma ya onwe ya ga-eduzi ụzọ gị. Ma amaokwu nke 7 bụ nke na-amasị m. Amana ihe n'anya nke gị. Ịma, ụfọdụ n'ime anyị na-eche na ha ama ihe niile. Mgbe ahụ anyị agaghị ayọ Chineke ihe ọbụla. Ka anyị ghara inwe isi ukwu na mkpụrụ obi ntakịrị. Chineke chọrọ ka anyị nwee mkpụrụ obi ukwu. Ma anyị nwere akụkụ akwụkwọ nsọ na akụkụ akwụkwọ nsọ nke kwuru otu o si dị oke mma inwe mkpụrụ obi buru ibu. Bịanụ ka anyị nọtụ ebe a nwa nkeji. Abụ Ọma 106 amaokwu nke 9. Ọ bara osimiri uhie mba, ya wee taa. Ya wee si n'ime ya duru ha gaa n'ala akọrọ. Ọ zọpụtara ha site n'aka ndị kpọrọ ha asị, ma gbapụtakwa ha n'aka ndị iro ha ndị Ijipt. Ma mmiri ahụ eripịa ndị iro ha, onweghị nke fọrọ. Kedu ụdị mmeri dị otu a? Ma ndị Izrel ekwere n'okwu ya, tụkwasị ya obi, ma na-agụrụ ya abụ. Ma o gbughị oge ha chefuo ọrụ ya niile. Akwa anyị na-emekarị nke a. Ma ha echetaghị ichere atụmatụ ya ka o wulite banyere ha. Mgbe anyị na-adịghị eche ka atụmatụ Chineke guzozie, anyị na-abanye na ihe m na-ekwu n'abalị gara aga, dịka ịrụ ọrụ nke anụ arụ karịa ịrụ ọrụ nke Chineke. Anyị anaghị eche ka anyị nụ ihe Chineke na-ekwu wee mee ihe o kwuru. Anyị na-eme ihe masịrị anyị ma na-ele Chineke anya ka ọ gọzie ma mee ka ọ rụpụtara ya ọrụ. Ma ha tụfuru ya nnọọ n'ime ọzara. Ma ha nwara Chineke, nyekwa ya nsogbu site na ọchịchọ nke ha onwe ha n'ime ọzara. Nke a masịrị m. Ma o nyere ha ihe ha na-ayọ, ma ya eziga ọtụta na mkpụrụ obi ha. Ha enweghị mkpụrụ obi buru ibu. Ha nwere mkpụrụ obi tara ahụ. Ịma ihe mere? Ha echere na o nwere ihe ha chọrọ, ma ha gaa n'iru ime ya, na-aga n'iru na-aga n'iru. Ma n'ikpeazụ Chineke ewee nye ha ya. Ma mgbe ha nwetasịrị ya, ha wee chọpụta na nke a abụghị ụdị ihe anyị chọrọ ma otu. O nwere onye nọ ebe a nke kwarala ma nye nsogbu wee wụfere ma ghọọ aghụghọ ruo mgbe ị nwetara ihe ị chọrọ n'ụzọ anụ arụ. Ọ bụghị Chineke nyere gị ya, ị nwetara ihe ị chọrọ. Ma mgbe ị nwetasịrị ya, gị chee, nwanne, agakwara m ige Chineke ntị. Ugbu a, gịnị ka ị nwetara n'ikpeazụ? Ọ bụghị inwe ọnụ ọjọọ, mana ị nwere isi ukwu, nwee mkpụrụ obi tara ahụ. Ị chere na ị maara ihe ziri ezi. Ị geghị Chineke ntị mgbe m na-ekwu na emeela m ya mbụ. Anyị na-eche na anyị na-anụ site na Chineke. Gịnị mere? N'ihi na anyị chọrọ ya, anyị chọrọ ya, anyị chọrọ ya, anyị chọrọ ya, anyị chọrọ ya. Mana Abụ Ọma 17 amaokwu nke 15 sị,
ka anyị welite ya lee ya anya. Ọ mara mma nke ukwuu, nke a masịkwara m. Abụ ọma isi 17 amaokwu nke 15. Ma mụ onwe m aga m aga n'ihu ilegide ihu gị anya n'ezi omume, ezi omume ikpe ziri ezi na ịkụzi n'ebe ị nọ. Aga m ejupụta n'ojuju afọ mgbe m tetara wee hụta onwe m ịhụ ọdịdị gị ma na-enwe mmekọrịta dị ụtọ mụ na gị. Ịma ihe na-eme mgbe ị nwere mkpụrụ obi buru ibu? Ị na-enwe afọ ojuju, ihe ị nwere na-ezuru gị. Ma ọ bụ maka ihe ị nwere n'ime gị, ọ bụghị maka ihe ị na-eme ma ọ bụ ihe ị na-enweghị na mpụta ihe. Ọ bụ maka na ị nwere ihe ị chọrọ n'ime gị. Ị nwere obi ukwu. N'ezie, aga m agụ akụkụ akwụkwọ nsọ ụfọdụ. Abụ ọma isi 63 amaokwu nke 5. Onwe m niile ga-enwe ojuju afọ site n'ọmị na abụba, ma ọnụ m ga-eto gị site n'egbugbere ọnụ ọṅụ. Ịma mgbe mmadụ nwere obi ukwu, ị ga na-anụ ka o si n'ọnụ ha apụta, n'ihi na ha adịghị eme ntakwu na mkpesa oge niile. N'ezie, nke a amasịghị m. Agabigara m ọtụtụ oge na ndụ mgbe m na-achọghị ịma ihe emega, enweghị m ojuju afọ. O were ogologo oge mgbe mụ na Dev lụrụ ọhụrụ. Ana m arụ ọrụ, enweghị m obi ụtọ. M chee sị ọ bụrụ na m anaghị arụ ọrụ, m wee kwụsị ọrụ. M chee sị ike na-agwụ m n'ụlọ ka m rụtụwa obere, ma nke ahụ enweghị isi. Ime ebe okwu gwuru, o nweghị ihe ọ bụla ga-eju m afọ n'ihi na enweghị m mkpụrụ obi ukwu. Ị ka na-agbalị inweta ihe ukwu ahụ, ọkwa ya? Gịnị ka ị ji atụfu ego gị? Aịzaya isi 55 amaokwu 2. Ị na-atụfuru ihe ahụ na-abụghị achịcha ego gị na ihe nnweta gị nye ihe na-adịghị eju afọ. Gee m ntị nke ọma ma rie ihe dị mma, ka mkpụrụ obi gị nwee ọṅụ n'ime ya site n'ibu ibu. Eziokwu nke ọṅụ nke ime mmụọ. Ka m nye gị ihe ịma atụ. Enwere m ike ịgwa gị sọ dị mma, enwere m ihe a. Ọtụtụ ihe nkụzi nọ n'ebe ahụ, CD, DVD, akwụkwọ na akwụkwọ ajụjụ. $45 ma ọ bụ gịnị? Ma ụfọdụ n'ime unu ga-eche sị, olee otu m si atụfu $45? Ma ị na-aga eri nri ehihie, ga-atụfusi ego zụọ ihe ndị na-enweghị isi ị na-eri, zụọ anụ na azụ na suya, wee tachaa ha niile. Gị wee pụọ gaa zụọ ihe ndị ọzọ, zụrụ ụla ntị na ihe ndị ọzọ a na-agba n'aka na-adịghị mkpa. Ịma anyị na-atụfu ego anyị, mana mgbe ụfọdụ anyị anaghị atụfu ego ahụ na ihe ndị ga-abara ndụ anyị uru. Aga m ewekọta ụkwụ m otu ebe. Ọ bụghị eziokwu? Oge anyị, gịnị ka anyị ji oge anyị eme? Mgbe ụfọdụ anyị na-atụfu oge anyị, mana ọ bụrụ na anyị ga-etinye ya na ihe nke ga-amịtatụ mkpụrụ. Mere onwe gị ihe, lekọta onwe gị, mere ndụ gị mmemme, ma kpachapụ anya ka ị na-emere ndị ọzọ ihe, n'ihi na ịma ihe na-eme mgbe ị na-eme ka obi dị ndị ọzọ ụtọ, gị nweta mkpụrụ obi ukwu. Ị ga-eme n'ihi na o nwere ihe na-eme n'ime gị mgbe ị na-agọzi ndị ọzọ. Ọ na-enye gị mkpụrụ obi ukwu. Ma ọ bụrụgodị na ọ gọzie ihe, ịgwa gị eziokwu, ọ na-emere gị otu ihe n'ime mmụọ nke ị na-anadịghị aghọta nke ọma. Ndị na-echere naanị onwe ha nwere mkpụrụ obi tara ahụ. Aịzaya isi 10 amaokwu nke 27. Nke a ga-amasị gị. Tinye nke a. Nke a bụ otite mmanụ, otu otite mmanụ si ebibi agbụ. Mana ịma ihe akwụkwọ nsọ Amplify na-akpọ otite mmanụ? Ịgba abụba. Ma ọ ga-eru ụbọchị ahụ mgbe ibu anụ nke ndị Asịrịa ga-esi n'ubu unu wee dapụ, agbụ ha eshikwa n'olu unu wee dapụ. A ga-ebibi agbụ ha n'ihi na nke a bụ ịgba abụba. Ntụgharị ndị ọzọ asị n'ihi otite mmanụ. Ya mere anyị na-agwa ndị mmadụ oge niile, dịka ị nọ n'ebe a n'abalị a n'okpuru otite mmanụ a, agbụ nke okuko agbụ na-atọpụ n'ebe ị nọ. Ma nke a sị, a ga-ebibi agbụ n'ihi ịgba abụba. Ịgba abụba nke mkpụrụ obi. Ma ihe m chọrọ ikwu, anyị kwesịrị inwe mkpụrụ obi gbara abụba, nke ekwensu na-enweghị okuko agbụ, nke ga-ekeli ya gburugburu. O nweghị dị ihe ọ ga-eji kegide anyị gburugburu, n'ihi na mkpụrụ obi anyị buru oke ibu. Mime ihe mere, ọ bụrụ na ị nwere ihe agba dị iche iche na ndụ gị, gị gaa n'iru ime ka mkpụrụ obi gị na-agba abụba site n'okwu Chineke, site na nnọnyere Chineke. Gị na-eme ihe ndị Chineke si gị mee, ma gị na okuko agbụ agaghị agba mgba. Oge na-adịghị anya ọ ga-ebido pupupupupupupupu, ma ha niile ga-agwụ, n'ihi na ekwensu enweghị ike ijide gị. Ịma uche gị ga na-akpọpụ gị mgbe ụfọdụ site na ihe Chineke. Ya mere anyị kwesịrị ịrịọ ya ka o nyere anyị aka, ka mmụọ nsọ na-edu anyị.
karịa echiche nke na-abata anyị n'isi iche anyị. Anyị kwesịrị ilegide anya n'imeju mkpụrụ obi anyị iji megide ka echiche ndị ọzọ ghara ị na-edu anyị. Nke anyị na-eche ka anyị mụta iche echiche n'uche nke Kraịst. Ma otu ụzọ esi eme nke ahụ bụ ị na-amụ okwu Chineke. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.